because before I share this video, on a very sad news not too long ago. Ghana Nwa Igbo. Ha, alome. Okay, for this onye a na-akpọ Ghana Nwa Igbo, afunuro me, I have not met him, but every now and then I do listen to his voice notes on him. Can na this December, mkpọ my brother boy choka si ha biko na Ghana na nchi meet Ghana face to face. Actually, invite ya na bim ma ọmụ ejefia. He was one of few people nselele na nnata na nga ejefu. Unfortunately, again, like I said, even before Nataba, no problem with my passport. I misplaced in my passport and everything. Messy fear. Even though I'm misplaced in my passport, a lot of people were telling me not to come because not the chukuna sema natana. Of course, they will go rumor. Hane chem natake will police harass them or whatever. But messy for my passport. Na mama mbaben na also we nata. Kan nata mwezi ozi sina okay for Ghana Nwa Igbo. Nanga like for Ghana Nwa Igbo. I just want to meet Ghana. Because na mba me video about this hospital, maternity hospital Enugu kwa na achi renovate. Onwe nke a na-akpọ Mbuze. Na-eme osno Mbuze TV okolu na okolo na ndị a na-akọ chi akoli. Messi video. Or attack them, accuse them of saying stuff I never said. You go down in your belego. I even hate to call that guy's name, because the guy don't important at all. But all Ghana Nwa Igbo put a correct here the guy. We stay here na ono gwenugukwa. Yes, na amu na nyanga bu Ghana Nwa Igbo. Nebe nwunye mu and I do listen to the guy all the time, Western and Natana December, Nanga Biafia. Unfortunately, again, not only Nata late, a week after Nata, police Bia, Muna Abwali de Mije police until Nata. So all the assignment, most of the stuff, Nchime, and Memurome, and Ghana Nwa Igbo, so Nandin Choi, Ifun, Mwebia know this sad story. Ha, alome. Ntu na alome. If I understand ndị ezigbo mmadụ na anwụkọ ọsịsọ, I don't know. Ọ bụ nnọọ ife niile nọ n'Enugu kwa akọweli, ọ bụ nnọọ Ghana Nwa Igbo ka ọnwụ abịa. Mana Ọchukwu na-enye ndụ, ya na-ewekwa ndụ. Nwesịka nwere opportunity a wee belel ndị be Ghana Nwa Igbo. Biko, ama m na ọnwụ asị na ebulu ozu onye ọzọ dịka ebu ukwu nkwụ. Mana ama m na ọnwụ na-ewute. Mana at least memory Ghana will continue to live. Maka onye ọbụla ma na-eziokwu. Afọ m community of friends emepe. Within 2 days, list ya agbagogo. Within couple of days, a whole lot of people I contribute to Begego. When I encourage everybody, of course, I'll do something about it. When I see the mama made this video without mentioning that young man. When I see I say, can Kulobia, Kachukuna Lunkulobia, can Kulobia Zoe can andokwa. Stay na Christ bonya wine. Amen. Okwan koram non ekenemun.